Ehihie ọma Ugonna. Ehihie ọma, kedu ka ị mere? Adị m mma nnọọ. Gịnị bụ aha gị? Onye ebee ka ị bụ? Aha m bụ Adora Okafor. Abụ m onye Ozara, Oru West Local Government, Imo State. Ị mere nke ọma. Daalụ. Kedu ebe nne na nna gị nọ? Nne m gara ọrụ ka m ga-akpọ nna m ọnụ n'elu. Ọ daalụ, gwa ya na Ugonna bịara. Odede, kọdịọ.